ife na-emekwanụ n'ụwa ife na-eme ọkwa ije njem mbeke anụ anyị bịara njem mbeke anụ anyị bịara biko nụ ije njem mbeke anụ anyị bịara n'ụwa biko Chukwu zọbakwa na anyị mmadụ adị ọsịkwa nụ ntụ ịmara ka gị na mmadụ sikwa anụ ọgwụ n'obodo mbeke makwarụ ka isi anụ ọgwụ bikos mmadụ adị ọsịkwa ndụ sọsọ stres alone ndị obodo na-enyegodo anyị sef ya emegodo ya ọ bụrụ na ị nwere BP ya na-agbago every minute BP ya na-agbago a lot of ihe ndị obodo a na-akọsụrụ anyị bụ n'isi a meziri anyị sistem anyị ada alụzi ọrụ kpalala m asị na onye anwụọ na-ekwe anụmanụ nwanne anyị nwoke nwụsị kaikai n'ụtụtụ ụnyaahụ wee jee wute anụmanụ nwanne anyị nwoke kwa eken bụkwa onye ofe mmanụ ha na-azụ amamifefa na-azụ asịkwa nọ pamflet ihe akwụkwọ eji eme posta ihe eji eme isi pamflet a na-egosi ndị wena ka fabia mee isi bụ ifefa na-azọkwa o a na-ekwu ka a na-ekwu nke anụmanụ nwanne anyị nwoke anwụjugo nkaikai isi ejugo fana abụọ isi ejugo fana kaikai fa nwụrụ nke nwoke be anyị wee panili nwoke onye ofe mmanụ wee mee bom naanị tụrapịa naanị a na-ekwu ka a na-ekwu ọbara na-elusisi ọbara lụsisie nwoke ademeli alụ akawa ka akpọwa ndị ambulance ịmagonu na iburo isoro anọ oyibo ndị ambulance anala egeghị ntị kpọọ ambulance enu kpọọ ha fa bịara fa wee chọọ available moto dị nso wee buru wee gaba ebe ebugara ya na Stevico lụzie ebe ahụ asị na ọ ya etetegodo ụla bife wee mewe operation ihe nwa wee na-emie n'isi ọbara na-enusisi o tetela ụla a na-ekwu ka a na-ekwukwanụ nke meziri unu n'otu a nke anyị na-anọsịkwa n'otu a bụ na asịkwa na nwoke ejewego obodo Afụdebe nke onye ofe mmanụ ejewego obodo Afụdebe na omeke ihe ụnyaahụ ewo ije mbeke anyị bịa n'obodo Sauti biko kenenụ Chukwu na-ekwukwana ka isi m tana n'obodo a isikwa ka isi gị atana ọ gbasala Chukwu anyị ekwukwa ka isi m tara n'obodo okpukọrọ isi ya nji wee bịa obodo a ka m ebukwu ya wee narakwa be nna m onwezikwa na onye dị ndụ onwezikwa onye dị ndụ n'ụwa onye ka ị bụ you know who I be, you know who I be, you know who I be, you know who I be parala m akwala ya aka ozugbo ijebe bikos ọ bụ ozi sistem ya ada alụsi ọrụ sistem ndị niile nọ n'obodo ada alụsi ọrụ onye ọbụla na anyị na-agazi ka mmasị kene na anyị bụzi na-efegharịzi ka onye ife adịrọ n'ime anyị na-agaghị eli ife adịzikwa anyị n'ime n'obodo a nwere nọ n'obodo mbeka ife dị n'ime ọsọ ije n'ụwa ọgụ mebe onye ka mbụ onye ka ibi chọka m gwa ya onye mbụ abụ m Super Mike abụ m nkenwa ịkwa onye aka nke onye adala n'ọdụ ebinite mmadụ one ụmụkwa onye nke akwụkwara aka bọsi dị otu a nke a bụ na last 2 weeks epuchiri aka osi otu jewe obodo Afụdebe ndụ adịghịzikwanụ makwanụ kunu si eko ịkpa eme abụ m nke abụ mba ịbụ Super Mike ngwa gịnị na-emezi na nwoke tetenwuozuola otu ka o si wee jewe obodo Afụdebe ụnyaahụ nọ n'otu a ka a na-anụzi ozi agbasaga ebe niile si na omeke ihe na ojebego onye puchuru aka ahụ ibunuli tụọ ya naanị ịtụrụ ya naanị ka gịnị mee ka ọ ghara ikunite ozugbo ọ tụ ya naanị ọbara na-enusisi maka gịnị agụmenti enwere isi tụọsụ pamflet a na-eleta nrad ka iji wee gbuo mmadụ ibe gị biko mkpu apụkwanụ m n'ọnụ biko kenenụ tụsakwa na ife onyonyo andị nke ka nke bụ na asị na nwoke bụ anụmanụ nwanne anyị nwoke edichajigo na onwesi omego vom asị na vom ka mma karịa statement so omegokwa vom bikos a na-ekwu ka a na-ekwu na ọbanye n'ime nga a na-ekwu from nga enwe ike bụ na bikos o nwere akwụkwọ ọkwa agadi nwoke n'obodo a na-asa ka ya obodo since ọ bịara obodo a amama ebe 25 years ọ n'obodo onwe ha akwụkwọ ọ na-asa ka ya nwụjuzie kaikai afọ wee sizie na ọka o buru mmadụ ibie pịa ya isi naanị na-ekwe na abụ m na ajị adị ọkụ ya a sịkwa na o mere vom ka mma karịa statement ọkwa ị nụrụ